na-esi na chi bịa ụmụnne m ife si na chi n'ezie na ife si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ife si na chi ife si na chi ije ụwa na-esi na chi bịa o ife si na chi ije n'ụwa na-esi na chi ụmụnne m ife si na chi ife si na chi ife si na chi n'ezie elu na ife si na chi o ụmụnne m ife si na chi ọ dị awa nna ife si na chi n'ezie na ife si na chi ije ụwa si na chi adị mma ndị obodo m onye ọ na-ele mma a sị gị ke n'Olisa Chukwu abịa mma kedu ibe eji gwuo nwa bụ ogwu a onye ọbụla chedo ntị ọmụma ụmụnne m ọ bụ na a ga-echi ọzọ n'ezie enu na osi na chi bịa o ọ bụ na a ga-echi igwe n'ezie enu na osi na chi bịa ije ụwa si na chi adị mma ụmụnne m nwanne amụta amụta n'ezie enu na osi na chi ego a na-agbata agbata nụnụ n'ezie enu na osi na chi agbakagbugbo bụ na nli ọnụ n'ezie enu na ọgala na-esi na chi bịa ụmụnne m onye ọ na-ele mma ya kene Olisa Chukwu anyị ekene Olisa Chukwu ọbịa mma ije ụwa si na chi adị mma ife si na chi onye na-ekwu abatago nọ ife si na chi mụ bụ onye wegwu ife si na chi wee ze egwu ife si na chi ọbata owele egwu ya egwu m bịa na-eji ịmala egwu nwesi na chi bịa ife si na chi ije ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ije n'ụwa si na chi adị mma ice ife si na chi owelu mmadụ ka onye were ego n'ụlọ kedu onye na-etile egwu a onye ọma Sunday egwalọ oke nwa na mbịate Sunday na ibe si na chi o ọkwa ịma na akwa ịkpata n'ezie enu na osi na chi nwanne amụta amụta Sunday na osi na chi enụla ya onye ọma Sunday odogwe nwachimeleze na okolobịa ọkwa ịma na ibe si na chi Sunday akụ nwata nwachimeleze ọbụla ọkwa ịma na akụ gị si na chi bịa ije n'ụwa si na chi adị mma Sunday odu ya tight nwanne ice onye ọma Sunday baba dudu onye mmịata obodo mee nwachimeleze ọbụla eze Sunday onye obodo mụ Sunday akụ nwata Sunday baba dudu nwachimeleze ọbụla eze Sunday baba ahụ egwu a bụ egwu Sunday onye obodo mee a na-eliro mmadụ eli ibe ekwutere ka ọ ga-emeli uche enụla ya ije n'ụwa na-esi na chi Sunday egwalọ oke nwa na mmịata anam Sunday baba dudu ike n'obodo oyibo anyị sị na ije n'ụwa na-esi na chi bịa ma na-ezogbu n'elu Sunday odogwu onye obodo onye
gbalụ ka anyị na-eme nụ ife si na chi ife si na chi ife si na chi ihe bụ akụkọ Sonde ife si na chi onye ọma Sonde baba gbachi mere ezi ọbụla mgbe ị na-ata ụwa gị ife si na chi onye ma na ọ ga-adị mma ịnụla ya ife si na chi mgbe o ji edezie mma ife si na chi ndị mmadụ kwubu ibe sọlọba Sonde nwanne m a biko egewere ndị ọnụ ibe niile na-esi na chi bịa ibe emelu ka eji ekwu ya nụ Sonde gwara ozu nne ya n'ezie na ọ gwara ọbụma ọ gwara ozu papa ya gbasie ya ike nụ ọ kpọrọ ikwu n'ibe ọ kpọrọ ọra mmadụ nụ onye nọ n'ụlọ ma onye jeleje n'ezie nụ na mmadụ karịrị akarị ụmụnna m odogwu gbuli ezi ndụ weli ihe mesu ya ibe emere oke na-ekwu n'ezie nụ n'ọgbọrọ olili ọ sị na onye liri eli na ọ ga-azọlụ n'ọba na n'oge eke ji nese ya nwesị na ibe si na chibia ice Sonde baba do na siri ibe onye mere na ọ bụrụ ọnya isi nunu iko onye ji ama ka eji ama ya nụ ya nnụnụ Sonde onye obodo m biko gaba n'iru gị na-achị gị dị wee gba ụwa Sonde onye obodo mee aka ndị etili gị egwu ibe si na chi bịa ijuwa si na chi adị mma onye obodo babadu ike n'obodo Igbo ekene ya n'elu gị ya bụ ezi ogele bụ ụlọ nwunye Sonde ada ya bụ ada dị ọra mma ezi ogele bụ ụlọ a sị na mmanwụ ebodo ịnụle ya Mrs. Elizabeth Sonde Ekwalọ babadu ezi ogele bụ nọ n'edu Elizabeth nwunye Sonde ga n'iru n'oge adịla gela mma Igbo Sodiamak Lisi Mmili Gold ezi ogele bụ nọ lechaba enye nwanyị egwu ji bịa nụ n'ezie n'ibe si na chi ijuwa na-esi na chi bịa n'edu Elizabeth nwunye Sonde adaghị Lisi Mmili Gold Igbo Sodiamak ọkwa ịma na ibe si na chi ibe si na chi bịa ọ bụ Sonde si na nkele gị ejiri ọkpụrụ kokoli ya n'ụlọ Sonde baba eso ka nkenele gị esi nwanne gị Elias Ekwalọ na mmịata Anam papa a na-egbu achala ọ na-eso ogologo onye omele soro gwe Elias Ekwalọ wachi imele eze ọbụla eze biko kene Olisa juwe kwima na ibe si na chi Elias Ekwalọ Sonde baba si na nkene ego
papa na-egbu ya bụ a na-egbu achala Sunday baba emo Sunday semomu kene ibe sina chinu Sunday isko kankene loge John Ekwalo na miata anamu Share Dangote landlord na Kogi State Oyoma John Olowe John Ekwalo oge wana miata John Dangote o ibe sina chibia o landlord na Kogi State Sunday semu kene ibe sinachi akuwa no sinachi bia o enolea asina kuku wa sinachi bia John Dangote achimelezo bleze Sunday semomu kenegi Onyo man the best Wachi meleze no Colombia Ena di nive sinachi o nive sinachi bia o Okwima no gala ne sinachi bia o And the best Ike na India Sunday baba sina kenegi Inimaka Chukwu Jegu Ekwalo na Mmiata Anamu Maga Onyoma Chujekwe Mwakwalo bile Iju wasinachi ademma o Yabu Chujekwu Mwakwalo Yesi wana miatai Wachimelezo obleja Iweni nene sina chibia enolea Yebu waga Sunday sigina leke nene egu kerelege I know they are alive Desi enibe sina chie Ive sinachi Okwima ni ive sina chio Ive sinachi Okwima ni ive sinachi no Ive sinachi Ive sinachi Ive sinachi Esienu ni ive sinachi Ive sinachi Nice Kanjege nelugi nunu Yabu Emmanuel Uwodo ake Oke wana miata o Emmanuel Uwodo aka Oyobodo mu Ibu ochele mmae Ibu odogun India Ochele mmae achi ozo Emmanuel Sunday sigina leke nene egu kerelege Okwima ni ive sinachi Emmanuel Odo aka na miata anamu Ochelema ike na India Sunday baba dudu wasina kenege no Onyoma Sunday baba Wachi meleze no Colombia Sunday obodo be biko keno lisa chugo gamo Akuwa ne sila chibia enolea o Iska keneloge Chinedu Okaf na mwe welumu anamu Oyoga adele mmanu Nenu Chinedu Onyoma Chedwe Moka family $50 melu moko Oina
kalili Chinedu onye obodo odogwu kpọrọ m $300 ibe melu ka eji ekwu ya nụ onye gwa Golden Wash ofu ihe melu ka eji ekwu ya ya bụ Chinedu nwoke bụ na lụgozie ọkwa ịma na akụgị si na chi n'elu akụsinachi nwamgbe enwelu nwanna m ike n'obodo ibe ibu odogwu n'India onye ọma Chinedu biko kenelu m nwachu World Bank nwamọba na mụ nyekpọrọ chụmụ ya mee ọsịmụ jebe mgbe enwelu mgbe na m ga-eje tiri gị egwu ya bụ Chinedu ya bụ Chinedu ya mụ ka njelu tiele World Bank nwamọba na mụ landlord ka ibu abụ egwu kelele egwu na-etili oyimo Sunday Babadu Yesu ọka nkenelu gị Vasili mmadụ kọrọ na Ornamentis Anam eze ego ike na India n'enu Vasili nwa mmadụ kọrọ nwonye Ornamentis na Lungozi ife si na chie ezienu ife si na chie eze ego emo Vasili mmadụ kọrọ Sunday Babadu Sunday si na lekene o ife si na chi nụ ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ezienu ife si na chi ife niile na-esi na chi bịa ụmụnne m kedu maka ike mụ ya bụ ike mụ nwegwu alọ nwamụ eze na mobili chemic oil ike na India Sunday Babadu na ngere gị n'elu ike mụ nwegwu alọ bilie ibu chemic oil ike n'obodo oyibo egwu kelele Sunday Babadu gị Sunday si nkene gị ife si na chi bịa nụnụ ijuwa si na chi adị mma ndị obodo m kedu maka Uchenna Moses Okoya na mmụọba agwụ ochie dike ike na India Uchenna Moses ochie dike okwema na ife si na chi Sunday Babadu Sunday si gị na lekele egwu kelele gị nne m na ọ dị alive Sunday Babadu esi ka m were ekele ka m kelele gị ezi ohi gị onye ebuchi ọfọdụile na ụmụọba agwụ Royal Dog ike na India onye ọgbọ onye ebuchi ụfọdụile lalụ gị bụ the Royal Dog ike n'obodo ibe mmụọba mụrụ dike onye obodo m na mmụọba Sunday Babadu Sunday si gị na lekele egwu ife si na chi ezienu ife si na chi ife niile na-esi na chi bịa nwanne ga agba ya gwa sa iba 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 ois
Sunday baba Ngibu ogwebi n'ụkọ landlord odogwu ego Sunday onye obodo mee wachi meleze ọbụla eze Sunday na-akwụ gị si na chi o ego gị si na chi bịa odogwu onye obodo acheke n'elu gị ya bụ Eris Obiora wee ụmụdọra na mụ agwụ dị ndụ odogwe ike n'obodo oyibo Eris Obiora Sunday baboy mụ ewo Sunday si gị n'ala ekele na ibe si na chi bịa o ibe niile na-esi na chi bịa ụmụnna m nụnụnụ agwụ dị ndụ ike n'India Sunday baba si na nkene gị ka m jee kenelu gị nụnụ ya bụ Chimezie Nwelazọ onye ọma Chimezie ma mmụ Alazọ odogwu onye obodo nụnụ onye mmịata na mụ omelora ka ibu abụ odogwu n'Indonesia Sunday baboy mụ Sunday si gị n'ala ekele na egwu kelele gị Chimezie Alazọ esi nwana mmịata na mụ omelora is Indonesia ọ ga-adịle gị na mmanụ Sunday babadu eswa ka nkenelu gị Chief onye chọrọ mụ Anidebe Akwebis Igwe Oderigo Kis Yora na mụ Igwe mụ Okolobia omelo onye na-esili ike n'enu onye achọ na mme nwanyị debe Igwe Oderigo dalụ ngị bụ ome ka abụrụ kwete onye achọrọ mụ nwanne anyị eze dezie na ị ga-echi eze ị ga-echila ya eze maka Chukwu ya bụ etoseni okwu ekwuru nwoyi onye eze ka ịbụ abụ Igwe Oderigo dalụ Sunday babadu Sunday onye obodo mụ Sunday sege n'ala ekele onye chọrọ m Anidebe Igwe Oderigo Kis Yora na mụ Igwe mụ Okolobia Sunday baba si na nkele gị Igbo ome ka abụrụ kwete ife si na chi n'ezie na ife si na chi ife niile na-esi na chi bịa ụmụnna m ife si na chi Sunday esi ka nkenelu gị Monday Edesuno nwoke nwa na mmịata Papa Chimamanda Amanda Investment odogwu na Indonesia oliego na ụkọ ego n'enu Monday Edesuno odogwu onye obodo ya bụ Papa Chimamanda odogwu n'Indonesia ganiru Amanda Investment ọkwịma na ibe si na chi bịa ibe si na chi n'ụwa ibe niile si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnna m kedu maka Sunday mmachie oke nwa na mmịata Anam landlord na Lagos State ike na India onye ọma Sunday mmachie landlord na Lagos State Sunday babadu ya si mụ kene gị na ibe si na chi bịa n'ụwa ibe niile na-esi na Chukwu bịa enụle ya n'ụwa mana
agụ Chief Ugogbuzuo Ọchake Kiss na Nam Odogwuri dia Ifeanyi ọgbụgbụ ahụ Amụọba na mụ Ugogbuzuo nụ n'oge Achake lelele ọkwa ịgbalụ Ugogbuzuo n'oge Achake ibe niile na-esi na chibia enọle ahụ Sunday babo eme Yasi kenego ibe sinachi Prima na kune sinachi o Sinachi n'ụwa Kedu maka Chijioke Emmanuel na mmiata na mụ ogologo mma landlord na Asaba Delta State Ife sinachi onye ọma Chijioke nwimo ime Wachimeleze ọbụleze landlord ka ibu abụ egwu Sunday Babadu Sunday si gị na lekene egwu ọsụwa ka nkenele ihe gweli okwu na mmiata na mụ Kisito nwa mama Odogwuri India oji 100 eme ọgọ n'enu onye Ngobugo na lungozie Obugoze manam oke nwana ade Kisito onye obodo m ọmọgọ Sunday Babadu Sunday simumu kenego ibe sinachi bịa ije n'ụwa sinachi adị mma ndị obodo egwele okwu ọmọgọ ndị egwu ọ ga-adịrị gị na mma ndị maka Kenneth Nwachigozie ọfịa investment ọfịa bụla ego na anamụ Kajeke n'elu gị nụnụnụ Clement Okoye oke nwana mmiate Esman Ibu Clement nwanne onye obodo nụnụnụ Sunday babo ime Sunday si gị na lekene o ibe si na chi nụnụnụ ibe niile na-esi na chukwu bịa ndị obodo Esman ike na Eloge Oyster Ezuob na Enugu State landlord na Kogi State Ono Oyster na lo Oyster Ezuob onye Enugu State Sunday Babadu Sunday sigi na lekene na egwu landlord na Kogi State Wachimeleze ọbụleze Dezienu n'ibe sinachi ibe sinachi no Ife sinachi Ife sinachi Dezienu n'ibe sinachi o Ife sinachi Dezienu n'ibe sinachi o ibe sinachi Ife sinachi Dezienu n'ibe sinachi o Ife sinachi Dezienu n'ibe sinachi Ife sinachi Kedu maka Akachukwu ya Akachu nwoke dị onye oge anile mma onye Aguleri Akachu nwoke dị na Aguleri ọmaba 1 na Eziama Igbesunu Aguleri Sunday Baba si na kene gị Ezenuibe si na chibia nụnụ onye oge adịla emo ewo kelele Yesu ka nkenele
adịla mma n'ụlọ kedu maka Nzedigwe Ọkafọ na Mmịata Anam Atọ Chairman Anambra na Kogi onye ọma Nzedigwe bili ife sinachi n'ezie na ife sinachi ije n'ụwa sinachi adị mma o kedu maka Ewurike Ọnụọra na Ọrama Etisi Anam Chris Mba Ike na India n'elu onye egwu na-emu n'ike ọnụ olodogwu onye ọrịa etiti ibu Chris Mba o n'India Sunday baba oyeme Sunday si gị n'ala kenenu n'ibe si na chi bịa ije n'ụwa si na chi adị mma o ụmụnne m esukwa ka nkenelu gị Stanley Machie na Mmịata Anam Ọmaba Ike na India ice Nedu Stanley Mwamache Ibu Ọmaba oyemo ogogogogo onye oge adịle mma ike n'obodo ibe Sunday baba oyemo ezi ọhịa ka m Sunday si gị n'ala ekene egwu kenele gị kaje kenelu gị nụnụ ya bụ Chukwudị Egwuala ya bụ na Mmịata o Nwachimeleze Ọbụleze oge adịle gị mma Chukwudị Egwuala na Mmịata Anam asị ike na India na oge adịle gị na mma n'ụnụ kaje kenelu gị nwe kedu na onye egwu na-egwu onye ọma Boniface Nwagwu Ọbatuna oke nwa na Mmịata o ogogogogo Nedu Boniface Nwagwu Ọbatuna onye Mmịata obodo m egwu kelele gị Ụdanna Akpụrụ Eyi Chief Ụdakpụ Eyi nke izizi na Mmịata Anam Nwanne Aloy Plus ike n'obodo Igbo n'ụlọ anyị na nlotu n'ubi ka nlarụ ya Sunday baba ọ sị na nkele gị esi oyi ka ajọ nwanne n'ụlọ Chief Ụdakpụ Eyi dezie na ibe si na chi ọ dị ya nwanne kaje ekene nwanne mma ya bụ Chinedu Ọkafọ oke nwa na Mmịata ya bụ Chiedu Ọkafọ anụ bụ ọgwụ odogwe anụ n'ibu ọgwụ agbalị anụ bụ ọgwụ Sunday baba oyemu Sunday si gị n'ala ekele na egwu Chiedu Ọkafọ na Mmịata Anam anụ ibu ọgwụ life n'ime ka Boniface ọnọkwa ọfụma egwu a bụ ibe si na chi o ibe si na chi Sunday baba esi ka nke n'elu gị Ikechu nwanna chọe atọ nke izizi na Mmịata obodo m ike n'obodo Igbo Ikechu na-achọ Odenigbo nya mụrụ oke mmanwụ Odenigbo Sunday baba du Sunday si gị n'ala ekene egwu kelele gị ya bụ Ikechu na-achọ landlord na Lagos steeti mụ na ndị egwu m n'ezie na anyị bịara obi gị nụ anyị bịa Lagos steeti ya bịalụ gị egwu kwụsị imere child education kwụsị Igbo bebulu obi gị nụnụ ọkwa ịmalụ mụ na ndị egwu m anyị bịala ya o
Sunday papa onye mmiata obodo mee Sunday gwara ozu papa ya omegwu ụkpọrọ mụ na ndị egwu m n'ọgwa ha bịala ya mgbe eji kwasịa nwa bụ ozu Sunday onye obodo m Sunday si n'egwu ya eche n'igwe ibe emere kantel Sunday ogbu igwe evi Sunday oji evi emesu ya machi meleze obuleze kedu maka eji ike akwa alọ onye mmiata obodo m eji ike ewe alọ na mmiata anam ike na Malaysia landlord na tere Ọnịsha ka nke n'elu gị ejaki nwa mama odogwu na Malaysia bili landlord na tere kedu maka odigbo captain nwakwalo onye modi n'igbo captain onye obodo m captain nwakwalo oge nwana mmiata landlord na Safa machi meleze n'okolobịa ya bụ Sunday baba Sunday si mụ kene gị ibe si na chi ezienu na ibe si na chi ibe si na chi ezienu na ibe si na chi ibe si na chi ibe si na chi ibe si na chi n'enu Sunday baba o ibe si na chi machi meleze n'okolobịa ibe si na chi landlord odogwu ego ibe si na chi ibe si na chi egwu nne etili gị nụnụnụ ibe si na chi egwu a ka nji echi n'onu maọbụ ibe si na ibe si na chi ibe nji gwuo nwa bụ okwu a ibe si na chi ọ bụ na gị echi ọzọ nụnụnụ ibe si na chi ezienu na o si na chi bịa o ibe si na chi ọ bụrụ na gị echi igwe ibe si na chi ezienu na o si na chi bịa o ibe si na chi Sunday akụ gị si na chi bịa ibe si na chi ego gị si na chi bịa ibe si na chi ezienu na ibe si na chi o ibe si na chi agbakọ m mgbe obu nli ọnụ ibe si na chi ọkwa ịma na ọgara na-esi na chi bịa ibe si na chi onu m ekele gị Sunday onye obodo mee oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa ibe si na chi n'oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa ibe si na chi ojije egwu na gị mụ na gị ebule ego ibe si na chi